Echichi nwere onyo na-ekwesị echichi na-ekwesị ekwesị. Echichi nwere onyo na-ekwesị echichi na-ekwesị ekwesị. Egolozi agaba afọ ọbụla ịkpọ nke nwamazi bubu na odogwu na Aisha fa abụọ ka m chọrọ ka ntinye n'ọnụ n'okwu fa maka o nwere ka o si bịa na ede eri oge vonu oge eji ebido efe prank a wee megide wee luzie to this stage eje ebe ndị ọgọ nata be ndị ọgọ aka akụkọ nke eje social media onye eje social media ife nchọrọ itinye ọnụ kịta bụ mmadụ ịbụ aka nchọ ka m gwa okwu agwabeghị ha okwu since ya ọ na-abụ gbalagbala afọ ka ọ bụla ala anọ m ụbọchị onye obodo na-aba mba na-ekwu ife ọ na-ekwu kwugide ruo nke na imetụ ya aka na ịchọ sef ya tisie and akọ akụkọ ka isi wee bie kalaba gbala aka pụta and so many things. Akụkọ a adịrọ mma ọ dịka nwoke ọ na-amụ ọkụ nwoke ibie ọ dịka nwoke ọ na-achị nwoke ibie ọchị mana onye a na-ekili ekili adịrọ mma ikpo ntu Yambaba I guess no once ka mụ na gị fụ yes mụ na gị fụ once na ofu agbamnkwụ emelụ somewhere echetazi m ebe a precisely you know elote no during Christmas time 2021 December ka ife ame o January so once ka mụ na gị fụ afọ nge like ya gị azị mmadụ ebo you know mana ife ọzọ ife njichọ ka m kwuo okwu abụdat na ife a gị na nwunye gị na-eme kịta o so na one of the lowest thing ị ga-eme na ndụ a gị na nwunye gị ịda aka akụkọ gị na ndị ọgọ gị egosi nne di gị nne nwunye gị ndị aka akụkọ ije ebe ndị ọgọ ọsọ ya bụrụ nọ ndị egolego bụ nọ prank ka a na-eme nnọọ ife na-ekwesị efuru oge onye eze bịa kpalie onwe ya were iri ego ezi ọnụ bikos anyị gwara ya a na-akarị ife akarị nke bụ gị na nwunye gị a na-eme werekwa fonu tinye gbanyụ ọkụ agbanye nwoke dị na n'elu bed ya yi pijamas yirikwuo boxers n'ime ya isi nnọọ ife abụ ife ụmụazị ka ọ bụ a na-akarị ife akarị kedu onye na-agba impreshọn so emegidego kịta nwunye gị apụtara na-akọ ife ọ na-akọ one na ọ sị na ebe comedian na-ede dry na nwere na nwe efe na-eme ugboro ole ka a na-akpọ gị ọlụ and then gị nwa mkparị a adịgo too much ọga I wish na ife ga-emezi ebe welu nwayọ paaki godu for now enwere ike mmadụ na-asị ọ gbasara ya ọ bụ okwu mana nwanne anyị chara n'ofu field onye a na-ekili ekili adịrọ mma ikpo ntu na ọ bụrụ ife ezinụlọ gị ọ bụrụ ife nwunye gị nwa gị na nwunye gị ekwesị ọdụ ka na-eche o nwere ife gị na ndị gị na-emebu bifo iyotago nke nwunye gị sef nke gbazinye ya ebo ikwu ọsachalụ ikwuo na Facebook nyanwa bịakwa bịa saa gị na Facebook ka ezi ife anwa bụ ụbọchị ije nụọ ọnya anụrụ m ebe ị nụrụ ya mana o doro m anya na nwaanyị na-esekpulu anị wee nye di ya mmanya o nwere ife o signify loyalty respect yetago na ọ bụgodu na di egbe ọtọ nwaanyị ga-akwabalụ di ọrụ kpuchie nya bụ ọtọ many things na-adị wrong n'ime ndụ nwoke ke nwaanyị a na-akọvali anya ị na-asa arụ onye alachiri akwa waba iyi gbapụta solie ụnụ abụọ abụgo ndị ala na efe ụnụ abụọ na-eto onwe ụnụ ule welụzi anụ nwayọ ụnụ akọzi na nne ọ bụrụ na ị nwetara jọbụ 350 ọ ife ọma echi ihe nweta nkwe nke 700,000 ọ dịrọ late ọ bụrụ bad decision na ikwu iti jọbụ ka isolu di gị iwu nwoke ka ụnụ chụba karịa wee megidezie wee luo ebe ụnọ kịta that money ị na-achụ nwere ndị na-achụ ya gbafe nwere dị taa fa achụtago that money mana ọ na-agụfe akwa na fe nwere di na fe nwere nwoke ego fa achụta taa na-atụ some guys ụjọ ịbịa nso o nwere nwoke chọrọ ịnụ nwaanyị ka ya jide ego maka na ịgba ife dị n'ego so rapụ ego one ịkwesịghị inweta isi na elimiti gị na olimiti gị olimitro gị kama sef mara amalụ na ọkwanụ di bụ mma ogoli ọ dị bụ mma ogoli otu ajị bụ ebube ka a rapụ ịgba ya afa ajị bụ ebube imesịa ọ bụrụ ịbụ onye Igbo ka a na-akpọ gị Aisha bụrụ mgbe ịbụ anya Hausa ka ịbụ onye Igbo iwere ile gị gụọ eze gị ọnụ ọkwara nwoke a bụ ugwu ị nwere nke nwa bụ ugwu ya nwa nwere ụnụ bụ anụ ụnụ na-akwanyere onwe unu ugwu efere ile na-agba ụnụ abụ ata onye nke akọ nke especially nke bụ nke nwaanyị mechinata ọnụ
kwabalụ di gị ọlụ ụnụ emesịta ka a na-ebupụta ụnụ ife di na nwunye a na-ebupụta ya ọ na-edochie na mee ka a na-akọ akụkọ ha since last year ụnụ abụọ ka a na-akọ nke ụnụ kịta di ụnụ na anụ n'anụ ka ụbọchị ụnụ nụkwara na akụkọ ụnụ apụtago n'ilo kwanyere na onwe ụnụ ugwu baa n'ụlọ. Ụbọchị ọzọ anyị ga-afụ akụkọ ụnụ na soshal midia ọnụ ma abụkwa ọnụ nsị o kwanyere na onwe ụnụ ugwu na kpuo ụnụ jee dozie ife dị ụnụ abụọ. Okwu di na nwunye mmadụ adịghị n'idi onye ịtọ baanụ n'ụlọ onwe differences unu nwere na-eje sọtụ ọnya ọ bụ na ụnụ ada anụzi ụnụ agbasa anya ọbụla unu enyela anyị efe ebe a ụnụ aka na-anụ jeenụ kpara onwe ụnụ alụ ife esiri ife prankị ọ bụla ọ prankị ọsọ ọzi ụsọ ụnụ awụgo onwe ụnụ naanị iyetago nwere ife sọlọ ụsọ dị a enimo ọ bụ na ọ prankị ọsọ ọzi ụsọ ọ bụkwa na ọ bụrụ prankị ọsọ kwuru ụsọ na di na nwunye anụrụ ụbọchị a ọ na-abịa pụta na soshal midia na-akparịgharị onwe unu onye nke asị na olimitiri onye nke asị na ya na-chekizi ma nna na-akọzi n'ụdị akụkọ ọ dị too childish ebe anyị na-ekwu okwu ya ma anyị bụ ndị obedient ma a ga-enye anyị ọchịchị a na-agbagharị na-edistrakt anyị biko kesi unu na iwọchi ya kesi unu na ebe anyị debere ya ebe anyị debere kesi Blessing CEO ebe aka anyị debe bụ nke Tonto Dike mgbe ya na di ya na ebe a na ya anyị gbasị ebe anyị debesi kesi nso nke ụnụ anyị edebeghị ya pending nyelụ na ya efe ka anyị malife anyị na-eme we move nke a bụkwaza ya we move nke a bụ LP we move Yambaba iruo ịkpala onwe gị alụ na ife abụ ezinụlọ chịkọ onye ọnụ ewetazina ezinụlọ gị na Facebook biko jee dozie ife dị elu ụnụ a word is enough for the wise biko ife abụ ife m wee tinyela nwanne m thank you very much chukwu gozie ezinụlọ gị bunye gị ike ka nwaanyị ama ka o si agwa gị okwu sure